ọjị ekpesi ekpele asị onye ọbụla kedu nke unu ga-ata ọ bụrụ na ikpe ka a na-ekpe n'oke akọdebe efu na-agasị ụfọdụ asị atakwa n'ọjị ụfọdụ asị atakwa aka inu ọkwa ya ọjị dị mkpa na ndụ mmadụ ka m chọrọ ịgwa unu mana ọjị kasị ọjị dị mkpa bụ ọjị Hausa mana n'ife nkwu kịta Chukwu tinyere ike n'ọjị niile ọmụ onye nwere arụ na-aṅụ ọ na-epu ume na-abọsisi ya na o nwerozi ike ịnọ iweta ọjị sue iweta ofu ọjị isue ya ma ọ gworo ma ọ bụ na gworo adịrị oyi nso isue ya gbanye mmiri zaa anya ọnya efukwa ya ka o kubelu ume ọfụma ma ọ bụrụ onye na-achọ ịba na koma ụra na ife nkwu maka ya ka ndị Hausa ọ bụ na ị na-anya ụfọdụ eje na haus efu na fa na-akpụrụ ọjị n'ọnụ na-ata ọkụ ya onye Hausa nwee ike ịdị na-ata gworo ji n'ụkwụ si ebe a ruo Enugu si ebe a ruo Ọnịcha maka na o nwere ike Chukwu tinye n'ọjị o ji enye strength na n'ife nkwu ọjị dị mkpa ọjị ọzọ ife ọzọ nchọ ka nkọta anya shot bụ edebego ọjị ọkwa ya debe aṅala ọ bụ na ị nwere onye na-ewu iwe ọkụ aṅala na high blood pressure Ikechukwu tinye n'aṅala o buru ibu ọ na-ana blood pressure ọ ga-eme onye na-ewu iwe ọkụ ka onye ala anya gịnị obi maka ka ejikwa onye aṅala maka ka ejikwa onye afụfa maka ka ejikwa onye ikwulu ife niile a bụ ofu ife ka ọ bụ mana ngwere Chukwu tinye n'ime ebulu ibu na ndị na-achọ nwa ọ na-ebulite akwa nwoke ma ọ bụ akwa nwaanyị ndị na-achọ nwa na n'ife nkwu aṅala dị mkpa ka a na-atị ya o nwere nke ọzọ m chọrọ ka m tọgbọrọ unu nke m chọrọ ịtọgbọ bụ okwunu mara ọsọ ọjị ese ya ọsọ ọjị dị mkpa biko unu chọọ ka nsekpu a na-esekpu ma na-ayọ ma nwoke ma nwaanyị unu nene na akpa m kịta ọnwa obele mpọ nna travel na-eje agago m mba ụwa niile nna-aga ọ dị m na gịnị ihe olie ya ọnwa oge m kwuru na redio si ifele emezi na ụmụ nwaanyị maọbụ ụmụ nwoke asịzina ma ọ bụ unu onye ji ọsọ ọjị unu si na o ji akụ nsị o jiri akụ nsị ọsọ ọjị adị eji iji ifele na n'ife nkwu kịta n'omata ebe ị nọ o nwere ka ajụ si wee chụba anyị na ajụ na-achụ obu kirikiri ajụ na-achụ itinye aka n'akpa iwere ọsọ ọjị mee gịnị tinye n'ọnụ maka na tupu ajụ ji chụba anyị ọsịsọ hit metụrụ ụbụla Chukwu kere ụbụla anyị n'akụkụ aka nri ụbụla aka nri na-afụ maka aka ekpe akụkụ aka ekpe nke aka ekpe na-afụ maka nke aka nri mana ọ kewara ya ịbụa mana ọ bụrụ na ọsụsọ n'ọnwa ebe ị nọ ọsịsọ hit mee yi mana bụ metụta etu a ọnya bụ na ajụ mee gịnị chụba anyị na n'ife nkwu kịta ọnya bụ na ọ bụ na iji ọsọ ọjị onwe ka isi wee fụ onwe yi ichiri ọsọ ọjị tinye n'ọnụ ọ pịalarụ na ịdali Jizọs name.
Fulugo. Una fulia chukwu tiesiri ike mana ndị mali abịa ejiri ọsọfafe asị nọ ị ga-agba okilikili tupu ịta anya eziokwu na ụmụ nwoke na-emekwa anyị ife o ụmụ nwoke dịgasị nọ n'azụ ka a na-akpafe ọsọ ọjị tupu ọ lụọ ọlụ mana ihe a ka m na-enye onye ọbụla ọ bụrụ na ajụ na-achụkarị chili ọsọ ọjị ịrarị etu a tinye n'ọnụ ma gịnị taa nke ọzọ bụ akị inu ugogolo ọkwa eke unu na-akpụ ya unu eche na mama gị so akị inu na-arụ ọrụ rinne mana ịtafeli oke iwe yala iwe ị na-ewe iwe oge ọbụla ọ maka eke eji kpọọ ya akụrụ gịnị inu nwa obele ife iwe ewebeghị nwa obele ife icheta ife mere 1960 eziokwu na ya tarịa mana anyị chetalụ 35 years ago mana aka inu nwere ike chukwu tinyere ya ịna poison ọnwa ebe ị na-eje ọdịka ịtakela aka inu kpụrụ ya n'ọnụ ịchọzie ka inyere aka ịkpụrụ aka inu ịkpụrụ ọsọ ọjị o nwere ka mmadụ kụọ anyị nsị o nwere ka ọ banye enyegodi poison ime gịnị ịgba ọnya. Praise the Lord. Unu amụta ife tata ka unu amụta ngwa daalụ nụ